Welcome to Culture and Value TV. Ndụ anyị n'ụbọchị nke taata anyị bịakwa ọzọ n'ife omume nke Culture and Value TV, ebe anyị na-atụ ilu Igbo na-akọwakwa ya. Ndị be anyị, n'ụbọchị nke taata ọ ya dị nwoke ma ọ ya dị nwaanyị mma, egbuo n'aka nna ogbuo na mma, egbuo n'aka ekpe ogbuo na mma. Ndị mmiri ndụ azụ anyị kpatakarịa ya azụ karịa, obere azụ kpata nnukwu nkụ, nnukwu azụ kpata obere nkụ. Ije ya awụ ije mmiri, ọ ya wụrụ ije nkụ. Ọ ya dịrị nwoke na nwaanyị mma n'ụbọchị nke taata. Ka anyị jee n'ilu nke anyị nwe, ilu nke na-asị na mgbe ejiri ọka m welata mmanụ anwụ n'ukoro si ka aka tụrụ ya m. Mgbe ejiri ọka m welata mmanụ anwụ n'ukoro si ka aka tụrụ ya m. Ka m kwukwu ya ọzọ, mgbe ejiri ọka m welata mmanụ anwụ n'ukoro si ka aka tụrụ ya m. Ma tupu na-aga n'ilu ịkọwa ilu nke, biko nwanne m nwoke na nwanne m nwaanyị nke na-ege m ntị, biko sọskraịbụ, follow ma share. Sọskraịbụ, follow ma share. Biko sọskraịbụ, follow ma share. Ka na-echekwa azụ n'ilu nke ntụ, ilu nke na-asị na mgbe ejiri ọka m welata mmanụ anwụ n'ukoro si ka aka tụrụ ya m. Ka anyị kọwagodi ilu nke nwa, kọwachaa ya, kọwakwa ebe a na-ekwe. Mmanụ anwụ, anyị ma ife bụ mmanụ anwụ, honey. Wee sị na ya pụta ọzọ wee pụ mana ụmụ anụmanụ nwee uche. Ọ ya ga ọkwacha oyi akwa, o jee na yie ya, oyicha ahụ okpochi ya ka mmadụ ghara ije na ya. Nwere nke ya ga ịchọ ime ka ọ dịrị ya mfe. Ọ na-eme ife niile ya ga ịchọgodi iwelie ọfịa ya arụ. Wee sị na anwụ ga-aga ọchọgodi ịnyụ mmanụ ahụ, o eje n'ukoro, ya pụtara nyụsịa n'elu ụdị osi nyụsịara gị ya n'ebe nwa ịpụta ka ị na-ekpokọrọ. O eje n'ukoro nyụ ya n'ime ukoro, ọ ga ijezi ebe afọ iwelie, o sie ya ike, fekwa ya ala wee wepụta n'ukoro anwụ nyụcha mmanụ ahụ wee na-aga n'ezi wee fụ osisi dị na ya. Hei, ị naghị asị nnukwu osisi mmanụ ahụ dịkwa na ya. Wee sị na ọka ije welie iruo na ya ịfụcha ka ụmụ anwụ na-efegharị. Hei, isi ọkwa anwụ na-anyụ mmanụ ahụ, isi na mfegharị iwe nenezi aka ife ofe anyụrụ ọnụ n'ime ukoro ka nyere ai eto tata ofe afọ ya azụ. Ọ na ewetara mmanụ ahụ ka mmadụ ata anya. Ị bịa ka ite aka aka ya abalọ, bịa ka ite aka ya abalọ, esika ebe ọzọ ka etu ga-esi eme ife ahụ. Eti Chukwu Chimoo aka ntụli aka nwee ebe ọ na okoro afọ dị iche otu, ese aka ka aka dị otu nwa ka aka ka iwe je weta. Ndị Igbo sị na mmadụ ejiri ọka welata mmanụ anwụ n'ukoro si ka aka tụrụ ya. Aka anyị tụleziga na-eweta ka iwelacha mmanụ ahụ, ebutaziga lachata mmanụ ahụ apụ, otu ka aka ya adịzi wee na-agazi. Maka ndị Igbo ji mmadụ ejiri ọka welata mmanụ ahụ n'ukoro si ka aka tụrụ ya. Nkọwa ilu nke wee ife ka nkọwazi ebe a na-ekwe. O nwere ife ya aga ome mee hei ya sịrị na hei Chima egbuo mo ma enwetakwa ife nwa, ọ ma enwetala isi mmadụ efu. Ndị Igbo ọ maka ka ndị Igbo ji ọsị onye ji enyi bụ ekwe ọnya ka anụ ọya amata. Epụta ofu ụbọchị si na ịchọ ijekwa Lagos antu mana ijiri ego. Ịtasị ana m eje Lagos nwa mmadụ anwụrụ ije ori. Ịsọkwa bụ na ije Lagos iburu egbe jee ori jee na mmadụ ego ka ị eje Lagos maka na ijiri ego. Igbo sị ijechazi ori ahụ pụtazi ka e wee nwude ya. Ya ejezikwa Lagos akwa aka atụligo ya. Ma ijechezi anya jee ori afọ jee Lagos afọ batazi ka ndị zuru ifefa foye welu polisi kpụrụ ọkwa ya na aka atụli anyị. Mmadụ anyị ejigo maka ka ọ welata mmanụ ahụ n'ukoro si ka aka tụli anyị. Anyị na-eme ife anyị na-emie ọ na-akwụsị n'oke na-abụ ọrụ nke ọ na-eme na ana eme nke ibiribi. Ọ ya adịrị nwoke mma, ọ ya adịrị nwaanyị mma. Ka emesịa.